Hey, shalom, shalom. Udo, udo, udo. Ka udo nke onye nwe n'igwe n'ụwa. Ka ọ dịrị gị, ka ọ dịrị gị nwa, ka ọ dịrị mụ na gị na-abụ, ka ọ dịrị anyị niile, ka ọ dịrị awa people. Ndị kwere ekwe n'eziokwu n'ọfọ n'aha nke nna ọkpara na mmụọ nsọ n'afa Jizọs. Amen. N'afa ọkpara nna anyị bi n'eluigwe nwee n'igwe n'ụwa. Amen. Ịma na asụcha asụsụ niile mmadụ ajụọ na onwe ya ajụjụ mara nke nne na nna ya mụnyere ya na ya. So na mgbe anyị na-ekwu okwu Jizọs, anyị ekwu okwu ọfọnụ, anyị ekwu okwu ọkpara Chineke. So ụmụnne m, taa bụ ụbọchị udo, ụbọchị amara. Oge amara ka dị, oge fọlụ. Mana ife mkpụ n'ọnụ nchọ ka mmetụ aka ka gụnwa na-ege m ntị wee nwee ike inwe ezumike bụ ihe banyere ọfọ. Ife anyị na-ekwu okwu bụ na o nweghị ngọzi Chukwu udo ka o ji were abịa. Udo sotere ya, ọ bụghị ihe mgbu, ọ bịabụkwa n'ihe iju anya, confusion or sorrows bụ pain. Anyị achọghị ya. So ihe m ji ekwu na-ene anya na-ene mụ na ga na-aba anya n'ihu, ị na-ene m nne bụ maka na gịnị mere chi efowo. Mgbe chi foro, onwezi n'ihe dị ka ọchịchịrị ya ebe ka o ya ezo na-abụghị ọsọ na ọchịchịrị ka ọchịchịrị ya ezo. Ihe ọjọọ bụ na-ezobe onwe ya, mana ihe ọma ahụ ezobe nwe onwe ya, maka na ọ na-apụta ife. And ihe m ji wee chọọ ka m mee onyonyo a bụ ka m zipụrụ ụmụnne m ozi a nji n'ụbọchị taa. Ya bụ ihe banyere ọfọ, ihe banyere eziokwu. Mgbe a na-ekwu okwu ọfa, ihe a na-ekwu bụ eziokwu. Mụ na gị na-abụ, ọ gịnị dị n'ime ọfọ? Ụfọdụ n'ime anyị na-akpụ ya ọhwọ. Ndị ekwurọbịa anyị, ndị agụrụ na ndị ọra ukwu na ọtụtụ ndị na Anambra anyị na-akpụ ya ọhwọ, na-akpọkwu ya ọfọ. Ọfọ bụ gịnị? Ịmana ya ekwugo okwu a bifọ. Anyị ga na-ekwusi ya ike maka na ihe dị n'ime ọfọ erika. Anọ ọnya bụ ndụ. Mụ na gị na-abụ ọnya ka anyị ga-esikwa n'ime wee nwee ndụ. Ọkwa ifuru ọfọ, ọ na-aba ekwusi okwu ya sị ọ dịkwa n'ọfọ. Onye ọbụla ekwe ya na ọ dị n'ọfọ. Den ọ bụ na ọ dịghọ n'ọfọ, ekwusi isi na ọ dịghọ n'ọfọ. Mana mgbe ọ dị n'ọfọ, ịma na nsogbu dị na ọ bụ na ya emeghị ihe dị n'ọfọ. Ihe anyị kwekọrịta bụkwa na ihe ga-achị anyị, ọkwanya ya edu anyị, ya ga-azụ anyị, ya ga-egbu anyị. So ka anyị na-ekwekọrịta ka anyị malụ nke bụ nke, ka anyị ghara ineghara ihe niile anya ma ihe ụfọdụ anya wee chụrụ ego chụgbuo onwe anyị n'ego. So ụmụnne m, wee bụrụ ya bụ na ihe m ji wee chọọ imetụ ihe ndị a aka n'ụbọchị taa bụ na ọ dị mkpa ka emetụ ya aka n'ụbọchị taa. Ebe m nwere mmadụ ịtọ bịakwute m n'ụbọchị taa mara ka imetụ okwu aka, mụ na ga-afụ gị efu. So na ọ gịnị dị n'ime ọfọ? Nke mbugoro bụ mụ na ga amatago na ọfọ bụ eziokwu. Ọ na-anwụ anwụ? Eziokwu ada anwụ anwụ. Ikwupịa ọpụtago, o nweghị ihe ga-eme ka ọ ghara iguzo. Eme enumana Igbo si na eziokwu ga-achị, na eziokwu aghaghị ịpụta ife. O nwere ihe anyị ji ekwuru okwu a. Eziokwu wee bụrụ ọfọ. Ihe dị n'ime bụ eziokwu ri nne. Ihe dị n'ime bụ ya bụ eziokwu ọfọ riri nne. Ọ dị n'ọfọ na nke adịghị n'ọfọ. So ụmụnne m, ebe anyị migrate go wee gaa ije so far for thousands of years, wee rute na oge a anyị jizi akwụkwọ nsọ wee na-agbani ka wee na-esonye, wee na-achọ ka anyị mee ihe niile anyị na-eme ka ọ bụrụ na ọ na-anyị so na ndị otu Jizọs anyị kwere ekwe, ndị ụka. Unu afọ na Baịbụl kwesịrị ka anyị were mere ọfọ. Baịbụl kwesịrị ka ọ bụrụ ọfọ. Mgbe a na-ekwu Baịbụl, ọ bụghịkwa ije were nke sọrọ gị. Mgbe a na-ekwu Baịbụl, ọ bụghị ikpe otu, ikpe oke.
ịkpa iche iche. Mgbe a na-ekwu baịbụl ofu baịbụl ka ọ bụ, ọ dịghị ịbụa. So n'ofu chọọchị ka Chukwu nwere, ọ bụghị ịbụa. Ofu ukwu osisi, kama abịazịa n'ukwu osisi ahụ ọgbaa nga dị iche iche, onwe stem, onwe ngalaba dị iche iche. Achọrọ m ịgba mbọ ka m nwee ike ịkọwapụta okwu a na onube anyị, onu Igbo. Ọ na-afịa remix up. Mana nke a fọ ndị Igbo, ndị be anyị godu, na mgbe a na-ekwu okwu ọfọ anyị na-translate ka anyị si na truth ndị oyibo kpọrọ ya wee bata na asụsụ mụ na ya. Ị na-aghọta ihe na-ekwu? So now o wee bụ na ihe banyere ọfọ anyị na-ekwu okwu ya bụ eziokwu tupu ekwu okwu nke bụ ogu, ọfọ na ogu. Ka anyị were nunu Baịbụl ebe inebanye anya na even na Psalm 119 140 something, emesie ka anyị nebanye anya, I think na 142, efu na ezi omume Chineke bịa bụ eziokwu. The law of God bịa bụ the truth. Ị bịa nekwa anya, the law of God bụ the truth a na-ekwu okwu, bụ okwu Chukwu kwuru n'ọnụ ya na ihe mmadụ ga-eme, ọ bụrụ ezi omume, righteousness. Ọnya nụ bụ the truth. Akwa na iko ọ dịkwa n'ọfọ? Asị na ọ dị n'ọfọ. Ete n'ime ọ dịkwa n'ọfọ? Na ọ dị n'ọfọ. Egbu na mmadụ ọ dịkwa n'ọfọ? Ọ dị n'ọfọ. Ihe niile ahụ ọ dịghọ na 10 commandments, ọ dịghọ na Baịbụl. Akwa na nwunye mmadụ iko na ọ dị n'ọfọ. Akwa na di mmadụ iko na ọ dị n'ọfọ. Anyị asị na ọ dị n'ọfọ, na ihe alụ. Agba na ama azụ, ekpe n'ikpe azụ, agba na ama ụgha against your neighbor, ọ enwere anya ukwu banyere ihe nwanne nwere, ha ncha dị n'ọfọ. Ọ dịkwa n'ọfọ? Ifugi ene mụ na ga-ekwuwe yes na ọ dị n'ọfọ, ya na ọ dị n'ọfọ. Ihe ndị a dị n'ọfọ nụ ka anyị ji esi ka anyị nebanye anya, maka na ọ bụrụ na ewepụ Baịbụl, kedu ihe Igbo ya onye pụta ọsị na nke a dị n'ọfọ, na nke a dị nke ziri ezi n'anya anyị ka anyị ga na-ekwu, ezi omume nke anyị ka anyị ga na-ekwu maka ya, self righteousness. Ọ dịkwa na ụmụ o jere, mana o jelu ha n'isi, ozughị oke. Self righteousness ozughị oke. Maka na ihe gwara ọgwa ka ọ bụ. O nwee ndị adịghị n'akwụkwọ nsọ Chukwu na obi Chukwu anyị na-eme ziri ezi, mana anya Chukwu ozi ha ezi. Nwee ndị ziri ezi n'anya Chukwu anyị aha eme, and because na ozi ha ezi n'anya anyị. So na ọ dị mma mgbe a na-ekwu okwu ezi omume dị n'ọfọ, eziokwu niile dị n'ọfọ, ọ Baịbụl bụzi n'ọfọnụ. Ife ọfụ m jere kịta nke a sị n'ọfọ, ewe na-eme ise, ekwuchesie ise bụ na-ekwubiene n'ọgwụna na etu a ka ọ ga-ịdị. Ọkwa na ise ọhụ ka ọ bụ. Ndị Israel na-agbụ ya, na Hibru na-agbụ ya sela. Na shọ iwu ka ọ bụ na ọ gaghị ịdị otu a ka ọ gaghị ịdị. Ọnya bụ na ise. So na mgbe a na-ekwu okwu ọfọ, mụnwa na-ekwu okwu trumpet, udo opi, ịfụ opi, ịgbasa ozi ọma eziokwu, ozi ọma nke eziokwu a nke ndụ. Ọnya bụ opi a ịfụrụ. Ọfọ opi. Ịgbasa ya bụ ikwusi ya. Ịfụ opi a ọ calling, ịkpọ oku for attention mụ na na-agba, ka anyị gee ntị na o nwere ihe na-abịanụ, ka anyị gee ntị mara nke bụ nke, ka anyị bịa nso nwee meeting, gbakọ. Ọkwana ya bụ oku ndị nsọ na-akpọ today, na ihe sie ike onye ọbụla aza afa nna ya. So n'ime ihe niile m wee sị na ọgba ndụ Chineke bụ Baịbụl, ọnya ga-abụrụ mụ na gị ọfọ. Anyị ya consecrate ye, ya bụ ime ka ọ dị ile, ka ọ dị nsọ. Onye lụọ welu nke ya, etu aha anyị si eji osisi. Yes, anyị ga-enwekwa staff or rod, ijigo osisi were igwe welu consecrate ejide ya na akwụkwọ nsọ na authority gị. Inwe ike iji osisi, nwee ike iji osisi, nwee ike iji igwe. The most important thing bụ ime ka ọ dị ile, ime ka ya bụ osisi, ime ka ya bụ staff dị spiritually strong or powerful. Ya bụ consecrate ya. Etu a ka ọ dị Baịbụl. So injinezie Baịbụl ejide nya bụ osisi bụ authority, nya bụ symbol of authority. Ọnya bụ ọfọ, ọnya bụ staff. Ụfọdụ ji igwe, ndị chọọchị, ndị ụka, ndị ekpere
na-eji rọdụ. Ịnekwa akwụkwọ nsọ, Erọn nwere nke ya na akwụkwọ nsọ, na ịga na akwụkwọ nsọ na Exodus icheta, mana ọ bụ ihe nji wee guzo. Ihe nji guzo bụ ka anyị na-eruwe anya ghọta na Baịbụl bụ ụzọ, eziokwu na ndụ. Eziokwu bụ ọfọ. Ihe niile bụ dị n'ọfọ ndị Igbo dị na Baịbụl. Today Baịbụl ka mụ na na-agbọ ga-ejide from Genesis to Revelation. Genesis bụkwa jee n'isi isi. Mgbe a na-ekwu okwu Genesis, ọ gaa n'isi isi ka ị wee na-aghọta. Nsị ka anyị banyezie na anyị translate ihe ma ịkpọghachi ndị be anyị azụ back to Bible, ịfụ na ọ Igbo asụsụ anyị ọ dị na Bible. And then ihe banyere iji Bible wee from Genesis to Revelation as ihe niile dị n'ọfọ bụ na anyị ga-amụ ihe Jizọs kwuru na aga eme, ebe ọ bụ nyanwa bụ ụzọ ndụ, mmalite na ọgwụgwụ, ebe ọ bụ ụzọ ndụ. Kedụzi ihe ọzọ? Ụzọ nke eziokwu na ndụ. Kedụzi ihe ọzọ? Ị na ha aghọta? So n'ime ihe niile, Baịbụl ekwesịghị ka anyị tinye eti, ka anyị wepụ. Ihe ọbụla gị na mmadụ na-eme, mụ na gị na-abụọ na-eme, ọ bụ na o si ha n'akwụkwọ nsọ, mba, count me out. Ihe ọbụla m ga-eme, ọ mụ na gị ga-eme, iwu iri bụ na ọ ga-esi n'akwụkwọ nsọ. And ihe ọbụla ị na-eme, o wee bụ na o si ha n'akwụkwọ nsọ, mụ na gị na-aba ayọ, mụ na gị abụọ ọdụrị nwanne. Ndị m mkpa bụ ndị n'ihe na-anụ ihe nna na ọkpara na mmụọ nsọ kwuru na-eme ihe ndị dị m mkpa. Ọ bụghị na m aya afụwe n'anya ma ọ bụ na ikweghị na ya, ma ọ nyere gị aka ma ọ bụ na ikweghị na ya. M menyere gị aka, mana ọ ka m si chọọ ka m esinyere gị aka. Mana ihe dị iche dị na nwanne m nwoke na nwanne m nwaanyị kwetere n'ụkpụrụ na ikpe na iwu Chukwu, ọnya bụ ọfọ. Kwetere na nna na ọkpara na mmụọ nsọ, ọnya bụ ikpe na ụkpụrụ na iwu. Okay, for ya, enwere status, nwee the 10 commandments, nwee judgments of God. Ha ncha bụ Bible. Ọ ha ncha constitute, ọ ha ncha ka a chịkọtara ọnụ, ọ bụrụ Bible. So na anyị ga-afụ Chineke nna anyị n'anya wite ike anyị niile, wite obi anyị niile, wite ihe niile anyị nwere dum. N'ọnya ga-abụ iwu nke mbụ kachasị iwu niile na Bible. Anyị wee fụzie mmadụ ibe anyị n'anya dịka anyị si fụ onwe anyị n'anya. N'ọnya bụ the golden rule or the law. Jizọs na-ekwu okwu ya, onwe ihe karịrị ya. Ifuge. So na ihe anyị na-emetụ aka ka eke ihe esifụ mmadụ ibe ya n'anya a na-ekwu okwu ya. Ọ ịgwa na eziokwu nụ. Ọ iji ọfọ wee su enu. Iji ihe Chukwu kwuru wee so mmadụ ibe gị. Imeso mmadụ dịka Chineke si kwu ya esi meso mmadụ ibe gị. Ya na imeso Chukwu dịka Chukwu si kwu ya esi meso onye nwa bụ Chukwu. Ọ ụzọ iwu na-aba ka a na-ekwu okwu ya. Ọfọ. So ụmụnne m, Baịbụl bụkwa ọfọ nke m, ya na my authority symbol of authority aha. Ya bụ my own office bụ ikwusa okwu Chukwu, ikwusa ozi ọma na-eye. Nke a bụ ọgba ndụ Baịbụl m, 15 edition King James Version. Then osisi ihe efu n'ime ya bụ trumpet, mpi anụ, mpi ebini. Ọ maka ebe nnọ, ọ bụ na mgbe na-abịa mgbada nnọdụ n'akụkụ anụ Igbo, ọ the rod of Aaron ka m na-eji. Ị ga na-afụ ndị bishọp ma ndị priest dị iche iche, o nwere igwe ha na-eji n'aka dịka staff. Ọnya bụ ọfọ ndị Igbo na-eji nke ha na-akpọ dịka osisi. Nke ndị Igbo na-eji bụ osisi. Mana ihe dị mkpa n'ime bụ okwu ekwusara on top of it. Okwu ekwusa n'enu ya. Ya okwu akpọkwasa n'enu ya. Afọ akpọkwasa n'enu ya. Onye doro ya nsọ, ka esi edu ya nsọ, edokwara ya nsọ ọfụma, ọ dịkwa ile. Ike Chineke ọ batakwa n'ime, oguzokwa n'ime. Ijikwa eziokwu, ị ga-ejikwa ya bụ eziokwu wee jide ya bụ ọfọ. Ihe emekwa n'eziokwu niile dị n'ime ya bụ ọfọ. Ọ ihe ndị a ka a na-ekwu okwu ya. Efunu ya, ndị eze ndị gboo ha ejighị eziokwu egwu. No matter. Eziokwu ịsọkwa buru ụwa niile, moto niile, ego niile butere ha, ọ bụ ha na ihe ị na-eme na ọ dị ha ọcha. Ọ bụ ha na ihe ị na-eme na ọ pụtaghị ife. Ọ bụ ha na ihe ị na-eme na ọ bụ ọchịchịrị na ozoro ihe zoro ezo, ha ya anapụghị ya. Ọ bụ ha na ihe ị na-eme na ọ dịghị n'ọfọ, ha ya anapụghị ya. Ọnya bụ ndị elders of the land.
spiritual divine elders. maka na enwere onye lu 40 years abụrụgo okenye, abụrụgo an elder. Onye nụrụ nwaanyị mụọ ụmụ lu 40 years abụrụ na an elder. mana ị nwere ike bụrụ elder, bụrụ carnal one. mana nwee nke a na-ekwu nwekwe bụrụ elder, bụrụ spiritual one but not of a true spirituality. enwere ọtụtụ ụzọ dị iche iche na mmụọ, enwere ọtụtụ powers na mmụọ, mana nke eziokwu karịrị, nke dị n'ọfọ karịrị. Ọfọ karịrị, ihe niile dị n'ọfọ bụ eziokwu karịrị. Baịbụl, ihe niile dị na Baịbụl bụ eziokwu n'anya Chukwu, ọ karịrị. na ọ bụrụ na mụ na ga-amụ ya, iwu Chineke ya na-ekwu okwu bụ the law. ọ bụkwa basic covenant mụ na gị na Christianity ji wee na-aga, milk na kandi anyị na-aṅụ wee na-aga. nke a bụ basic covenant dị n'ọfọ. ya bụ ihe ọ pụtara bụ akwa na iko, ezu n'ohi, agbara ama ụgha, emene nke a. ka ezi maka the status, ka ezi maka the entire 10 commandments, ka ezi maka the judgments onye nwe anyị. eziokwu dị n'ime mmadụ gbalụgụ bọyị 7 years ise tụrụ ya. ka ezi maka ihe dị na banyere na otu ụzọ n'ụzọ iri gị, 1/10 of gain gị. ka ezi maka ihe dị na ihe banyere mgbe akara aka, ma ọ bụ ọrụ ugbo gụọ na ka ọrụ ugbo. ihe dị n'ime ihe ị ga na-ewepụta n'ime, nke ị ga na-enye ndị nsọ, nke ị ga na-enye ha nye ụmụ ogbenye. ka ezi maka ihe dị na ya mgbe ị ga-eji wee hapụ ịkọ ihe. ka ezi maka ọtụtụ ihe dị na judgments of God. ha ncha dị n'akwụkwọ nsọ. ị gaa na Deuteronomy efu ya, ọ dị everywhere n'akwụkwọ nsọ, iji wee cheta, iji wee remind anyị na anyị nwere ihe Chukwu kpere n'ikpe na ezi omume between na anyị nwa na mmadụ ibe anyị. nwekwa ihe Chineke kpere n'ikpe na ezi omume between na anyị nwa na Chukwu. o nweghị ihe ọzọ. so n'ime ihe niile mụnwa ya achịkọ, a sị nke onye nwaanyị nọnyere mụ na gị na nsị ka mmetụ ukwu aka bifo anyị gaa n'okwu anyị ji n'ụbọchị taa bụ ụbọchị nsọ. ka anyị kọzie n'ubi onye nwaanyị na Chineke na-akpọ mụ na gị oku ka anyị bata n'ụlọ ụka nke nyanwa ya, ka anyị bata n'okwu ọnụ ya, n'ụlọ o ji okwu ya wee wu. ọnya bụ ụlọ nsọ, ọ bụghị ụlọ ụka niile anụ wee furu ejighị okwu ọnụ ya wee guzobe. ọ ịbata n'ime ihe Chukwu kwuru ka a na-ekwu okwu. ọ bụghị n'ụlọ eji akawu. Chukwu ebi n'ụlọ eji akawu, na mmadụ ka Chukwu chọọ ibi n'ime ya. and okwu ọnụ ya o kwuru ka anyị ga-eme o wee bata n'ime anyị. ọ ya bata n'ime anyị na ọ bụ ha na okwu ya adịghị n'ime anyị na-achị anyị. na ọ chọrọ ibi n'okwu ya, ọ na-ejegharị n'okwu o kwuru. so ụmụnne m, anyị agbagote n'ụbọchị taa wee gaa ije na ihe niile dị na this covenant of God, not just the basic one. the Holy Spirit nyere ndị Gentiles, ndị church na beginning from the Roman Empire during the time of Emperor Constantine, ebe ọ malitere na 321 AD. those laws Paul Barnabas nyelu ndị Gentiles, the Europeans. ọkwanụ Peter na James mere approve of that. ka enye ha because na ha bụ ụmụazị n'okwukwe, they are babies. ọ dị na Acts Apostle 15, jee gụọ ya na ka a ghara inye ndị iwu niile anụnwa mba na ha ka na-ebido. ọ pụtaghị na iwu niile ndị ọzọ a na ọ dị ọzọ unu sị ka anyị ṅụwazie asọmilk obere iwu a. obere iwu a dịkwa ike. ọ sị gị bụ na abstain from all sexual immoralities. nke a bụ ofe. ọ sị gị erikwa na anụ maọbụ nne a gọrọ alụsị. ya nwe covenant with alụsị chi ọzọ. ị bịa ya nwee mixture of blood with any woman or man through sex. maka sex dey you tie yourself with somebody spiritually and the blood unu mix here to be one while ọ bụ nwunye gị. mana unu ejegoje mee ihe a sị na ọsọ na marriage ka a na-eme. ọ ihe nso wee bụrụ onye isi n'ime ya. mana ekele Chineke ifugonienu na ụmụ ya ya efu na mba na nwa eze ahụ efunu na mba. ụmụ ya ya efunu n'ụwa nke anụnwa anyị nọ n'elu ya. I will return back to our base, our home, so n'ime ihe niile ọzọ bụ eli na anụ nwụrụ anwụ. ụmụ basic covenant. elikwa na ọbara. ụmụ basic covenant. maka na ndị gboo mgbe ụfọdụ a na-eji ọbara eme ngwongwo. akwụkwọ nsọ sisi eri na ihe e nyere ndị Gentiles sie ụmụ obere iwu a na onye mere nke a ya eme wel. anyị mesizie gaa nke kọbazie onwe anyị wee establish bụ ezi ụka.
adịnye tradishọn anyị n'ime omenala anyị dị iche iche na-agwa ihe niile ọgwa instead iwere nke ahụ na-etozi n'ime ya na-abatakwu anyway taịm nke ahụ aga na taịm anọ n'elu bụ ihe niile Chukwu kwuru n'ọnụ ya sọsọ bụ ihe ga-azọpụta mụ na kịta mụ na na-agba ya afụ as time goes on efu na no salvation with that little milk anyị na-aṅụ it's not longer enough for ya save anyị anyị atọ ọkpụkpụ dị na dị okwu Chineke ahụ n'okwu Jizọs kwuru anyị emechaa na nke mmụọ nsọ kwuru anyị emezi mmekọdo nke Jizọs kwuru wee mmekọdo nke nna kwuru ụzọ ofe ha ịtọ ihe niile ha kwuru anyị ga-anọ n'ime ọnya bụ the full covenant Chineke buturu ndị Igbo onye ọbụla ga-ebutubie n'ezinụlọ ọkwa ya bụ na ndụ abịa ọkwa ya bụ na ogologo ndụ adịghị ọkwa ya bụ na ihe iju anya apụwa ọkwa ya bụ na Chineke anụ arụ mụ na gị ọgụ ọkwa ya bụ na onye anyị mmeri from ndị ilo anyị gbara anyị gburugburu o nwekwa ihe ọzọ so nna m ka Chineke gọzie mụ na gị n'ụbọchị nsọ a ma bunye ife nke iru ka ọ mụkwasị anyị ma nyekwazie anyị udo na ezigbo agamniru nke ya nye anyị ndụ ma nekwasa ụmụaka anyị ebere n'ebe ọbụla ha nọ na ma fụ na okwu ọnụ ya na mmụọ nsọ ya chịrị ụmụaka anyị na ezinụlọ anyị maka Chineke nnabata mụ na gị na alaeze nke nyanwa n'ụwa nke a na-abanye new earth a na-abanye n'elu ya maka na nke a mụ na nọ n'elu ya all the ungodliness Chineke will uproot them ha ya bụ ọkụ na-agba ụwa kịta gọọmenti niile agbarụgwa ọtọnụ ọkụ na-agba ụwa kịta very few men ya afọzi ụmụ nwaanyị eju ebe niile ị ga-adịkwa prepared ka ikpuchitebe ọtụtụ ụmụ nwaanyị ọbọkwa sọsọ ofu nwunye gị a ka ị ga-anụ ị ga-ekpuchite ọtụtụ ụmụ nwaanyị ka e wesị n'ebe ị nọnye ha alaeze na ọ bụ na iji ọfọ ọ bụ ọsọsọ gị ịla ka ọ bụghị ịla nwaanyị ka a na-ekwu ịla nwunye ọ bụghị ya ka a na-ekwu ịkọva ha taking care of them na iji okwu ọnụ wee zụọ ha wee take care of them ofu ihe iji eziokwu zụọ ha na ụmụ ha enwere ike enweghị mmekọrịta ya mana ha na-aza afa gị oge a na-abanye n'elu ya maka na mmadụ ga-ekpuchite ụmụ nwaanyị mmadụ ka a ga-eji kpuchite ụmụ nwaanyị maka na n'enu ọgụ n'enu third world war n'enu ọgụ everywhere n'enu ọnwụ everywhere and women are more in number so ọ bụrụkwa ihe akwụkwọ nsọ kwuru na mgbe na-abịa 7 women ya asị ofu nwoke ka anyị zaa afa gị don't provide for us we will take care of ourselves mana ọ ka ha nwee di for that their reproach to be taken away shame to be taken away ka ha nwee ọnọdụ maka na nwaanyị ka ha bụ so n'ime ihe niile nke abụọ ihe nji guzo na all just bata so dịka mkpe wee ekpere n'ụbọchị taa onye kwere rube isi gbaa mbọ ka o mee ihe nna kwuru o wee nwee enyemaka kịta and mgbe ị nụrụ emekwaghị expect ka ị rube isi ka ị mee ya mgbe ị nụghị dị iche mgbe mụ na gị amara ọdị iche oge ahụ agaana and kịta ọ bụ ọzọ oge basic covenant ya azọpụta mụ na gị basic covenant azọgo anyị zọọ our forefathers for over 2000 years Jizọs ji bịa na the full gospel bụ ihe azọpụtazi anyị na this year 2000 gaba alaeze Chukwu ọnya na-abịa ụwa etu ahụ Kraịst si na Matthew 6 kụziri anyị ekpere our Lord's prayer nna anyị nke biri n'igwe ka emee uche gị n'ụwa dịka esi eme n'eluigwe ka alaeze gị bịa ọkwa ya na-abịa ihe uche ya ka a ga-eme uche Chukwu ọ bụ gịnị idobe ihe niile o nyere n'iwu so na all the ungodly men and women now mma agha Chineke ya adọrọ unu tii n'ọkụ onidi ọdụ noise ihe a ụmụnne m ụfọdụ ma ndị IPOB na-eme mkpọtụ ụfọdụ na-eme nke a bụ onwe ha they just want to suicide ka ụfọdụ na-achị commit inidighi ime mkpọtụ Chineke na onwe bụ onye nọ on the ground na Nigeria against ungodly men and women. He is on the ground worldwide against ungodly nations and men and women. Mụ na aka na chase wind. Chineke nọ n'ọrụ were aka na-eme ihe na-eme n'elu na-eme n'anị ikpe in fact bidogodo n'etiti ndị nke ndị ahụ si nọ ndị bụ ndị Israel ikpe iwe na ọnụmụ ya bụ ebe a ka o bidogodo wee na-agbada ebe niile na udo agha dị n'agha until eziokwu achịa ọnya bụ n'ụwa ekute ume na mmadụ ndị ezi omume ekute ume n'ụwa alaeze ya bịa n'ụwa he will take care of all the ungodly men. He will remove them from the face of the earth. So na onye nwa ka anọ n'elu abanye n'oge a na year 2000 only 20 years na eni ikuku kugoro so far. Ihe mee na Texas ya this season past 1 week ago emebeghị since over 100 years. Ụdị oyi tụrụ n'obodo a
the lowest so far omebe the freezing cold a na-ekwu okwu or the ice na snow omebe ewee nwee the grid ewee nwee ọkụ wee ghara ịdị for days no water. Village be nna m kakwuzie America mma ọkwe na ha ghọta ndị ekwu ọtụtụ ebe kakwuzie America mma na-agbakọnye nke mụ na a na-aga tru n'obodo ebe ọbụla anyị nọ maka na iwe Chukwu nwe ụwa niile n'uju iwe dị ọkụ against ungodly ọkụ isiokwu. So n'ọfọ ihe niile dị n'ọfọ ka anyị ga-agba mbọ marụzia ihe dị na Baịbụl Chineke kwuru a ga-eme wee nwee ndụ as long as Chineke nna mere approve, as long as Chineke ọkpara mere approve, as long as Chukwu mmụọ nsọ mere approve. Ihe a bụ 3 arms of God's own government. The 10 commandments ọnyaghachi, the statutes ọnyaghachi, the judgments ọnyaghachi of God himself. All these things bụ ihe Chineke nye Moses n'iwu for all Israel. Okwu Chukwu kwuru Chukwu aha sị na ihe o kwuru ndị okwukwazi. He cannot alter what he has spoken. Ọ dị na Psalm 89:34. Chineke character Chukwu bụ na okwupụ before okwuo ya refine ya 7 times. Afọ na opinion onye ọbụla akwụrụ no attention. O wee 7 times n'ime ozi onye ọbụla akwụrụ afọ chopi o wee mgbe aka na refine dị okwu ya ọ na-aba ọkụ gold na-aba ọkụ na ịmara igwe ọ ba ọkụ 7 times before wee refine ya ọrụ gold. Okwupụzie gold ọ na-anọkọta ọnụ ọ bụkwazi gold. Okwupụ ha na it will stand forever. So ka ị na-eche ịghara iche na salvation agwụchakwa mkpụrụ iwu na-abọ na ịtọ ị ga-eji aka ije ha n'ụka mkpụrụ iwu na-abọ mba ihe amụ ihe niile dị n'iwu wee gbaa mbọ nwee 50% n'ime. Then Christ or Jesus abụrụzia the remaining 50, your unmerited favor, your weakness. Onye bụ na the Lord is our righteousness. We will desire to be 50% closer n'idebe iwu niile maka ihe niile onye n'iwu ka a ga-edebe. So ụmụnne m ana m achịkọ okwu wee tụa because mgbe anyị nọ na school a na-enye anyị akwụkwọ na 100%, nene anyị akwụkwọ 100, ụfọdụ na-enwe 80-90%. Chineke nye anyị nne na akwụkwọ nyekwa anyị expo wee sị anyị ya bụ Baịbụl ya bụ ọfọ ihe ndị dị n'ime ka anyị ga-ama wee sị anyị ngwa 50% ka m chọrọ n'ebe unu nọ na Jesus have died for your unintentional sins or for your weaknesses as mortal. Yes, but enye m unu 100% anụnwa of exams ka unu neneye ka mmadụ ndị ya enwe 50, 60, 70. Mana ịbịazi asị mba na ya n'ọsọsọ 20% ya ma 10% ka ihe enwe na Chukwu ya emere gị ebere ọgụ na-ekwu ọ bụghị etu ọ dị n'anya Chukwu. Chineke chọrọ ka okwu ọnụ ya niile chịa ka emee uche ya mana ọ na-ebido from preschool, kindergarten, elementary school wee lue na high school, from there to university. A na-agụkwa na-aga ka ị ghara esi n'ọgwụna anya bụ nsogbu. So ka nna mee amara mere anyị amara n'afa Yeshua. Amen.